Akwụkwọ nke Matiu isi nke 18. N'oge ahụ, ndị na-eso ụzọ Yeshua bịakwutere ya wee jụọ ya sị, onye ka ọ bụ onye kachasị ukwuu n'alaeze Chineke? Yeshua kpọrọ otu nwatakịrị wee tinye ya n'etiti ha wee sị, n'ezie asị m unu, ọ bụrụ na emerighị unu ma unu dịka ụmụntakịrị, unu agaghị abanye n'alaeze eluigwe. Ya mere, onye ọbụla ga-eweda onwe ya ala dịka nwatakịrị a, ọ ga-abụ onye kachasị ukwuu n'alaeze eluigwe. Onye ọbụla ga-anabata otu n'ime ụmụntakịrị ndị a n'aha m ga-anabatakwa m. Ma onye ọbụla ga-emejọ otu n'ime ụmụntakịrị ndị a nke tolitere n'ime m, ọ ga-akara ya mma ma akwụnye nkume igwe nri n'olu ya ma mịkpọọ ya n'ime omimi nke oké osimiri. Ka ụwa bụrụ ọnụ n'ihi mmejọ, n'ihi na ọ dị mkpa ka mmejọ bịa, mana bụrụ onye a bụrụ ọnụ ka onye mmejọ si abịa. Ya mere, ọ bụrụ na aka gị maọbụ ụkwụ gị ga-akpata gị ịkpasu iwe, bepụ ha ma tụfuo ha n'ebe ị nọ. Ọ ka mma ka ịbata n'ime onwe gị aka abụọ maọbụ ụkwụ abụọ ma tụba gị na ndụ, maọbụ nwee nkwarụ karịa ịdọpụ ya ma tụfuo ya n'ebe ị nọ. Ọ ga-abara gị uru n'ọkụ ebighị ebi. Ọ bụrụkwa na anya gị ga-afụ gị ụfụ ka ịbanye na ndụ n'otu anya, ma nwee anya abụọ tụba n'ọkụ ala mmụọ. Hụkwa na ị gaghị eleda otu n'ime ụmụntakịrị ndị anya, n'ihi na ana m asị unu na n'eluigwe ndị mmụọ ozi ha na-ele anya n'ihu Nna m nke bi n'eluigwe mgbe niile. N'ihi na Nwa nke Mmadụ bịara ịzọpụta ihe furu efu. Olee otú unu chere na ọ bụrụ na mmadụ nwere 100 atụrụ, otu n'ime ha eduhie, ọ gaghị ahapụ 99 n'ime ha ma gaa n'ugwu ịhụ onye ahụ gahiere ụzọ? Ọ bụrụkwa na ọ chọta ya, n'ezie unu na onye na-eche banyere atụrụ ahụ karịa 99 ndị na-enweghị ụzọ. Ya mere, ọ bụghị uche Nna unu nke bi n'eluigwe ka otu n'ime ụmụntakịrị ndị a laa n'iyi. Ọzọkwa, ọ bụrụ na nwanne gị eme gị ihe ọjọọ, gakwuru ya ma gwa ya ihe ọjọọ ya n'etiti gị na ya naanị. Ọ bụrụ na ọ nụrụ gị, ị merela nwanne gị nwoke. Ma ọ bụrụ na o geghị gị ntị, kpọrọ 1 maọbụ 2 gaa, ka ọnụ ndị akaebe 2 maọbụ 3 wee kwado okwu ọbụla. Ọ bụrụkwa na ọ jụ ige ha ntị, kpọga ya na chọọchị. Ọ bụrụkwa na ọ jụ ige ntị na chọọchị, ka ọ dịrị gị ka onye mba ọzọ na onye na-azọ ọkwa. N'ezie asị m unu, ihe unu kekọtara n'ụwa a ga-adị n'eluigwe, ihe unu tọpụrụ n'ụwa a ga-atọpụkwa n'eluigwe. Ọzọkwa, agwa m unu n'ezie na ọ bụrụ na mmadụ 2 n'ime unu ekwekọrịta n'ụwa gbasara ihe ọbụla, ihe ha chọrọ ga-esi n'aka Nna m nke bi n'eluigwe nye ha. N'ihi na ebe mmadụ 2 maọbụ 3 zukọtara n'aha m, m nọ ebe ahụ n'etiti ha. Pita wee bịakwute ya sị, Onye ozizi, ugboro ole ka nwanne m nwoke ga-emehie megide m ga-agbaghara ya? Ruo ugboro 10? Yeshua zara ya sị, anaghị m asị gị ruo ugboro 10, ruo ugboro 70. Ya mere, a na-atụnyere alaeze eluigwe dịka eze nke chọrọ ịza ajụjụ banyere ndị ohu ya. Mgbe ọ malitere ịgbakọ ego, a kpọtara otu onye n'aka onye o ji ya ụgwọ, mana ruo 110, ebe ọ bụ na ọ ga-akwụ ụgwọ,
nyere iwu ka ọ kwụọ ya, ya na nwunye ya kwa, ka ọ kwụọ ego ahụ. Ya mere, ụmụ ya na ihe niile o nwere na-asị, Onyenwe anyị, wepụ iwe ohu gị dara n'ala ma fee m ofufe. M ga-akwụ gị ihe niile. Mgbe ahụ, Onyenwe anyị nke ebere wee tọhapụ ya. Ọ dịghịkwa ihe ọbụla o mere, ma ọ mara ya ikpe mkpọrọ. Mgbe ohu ahụ lara, ọ hụrụ otu n'ime ndị ohu ya, otu ji ya 100 pence. O tinyere aka ya na ya ma maa ya jijiji, na-asị, kwụọ m ihe iji. Mgbe ahụ, ohu ya dara n'ụkwụ ya wee rịọ ya sị, mee ka iwe gị dajụọ n'ebe m nọ. M ga-akwụ gị ihe niile. Ma ọ chọghị, kama ọ tụbara ya n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ego a ga-ewepụ. Mgbe ndị ohu nwamba ya ndị ọzọ nụrụ ihe merenụ, ha nwere mwute nke ukwuu. Ha wee bịa kọọrọ onye nwe ha ihe niile merenụ. Mgbe ahụ, onye nwe ya kpọrọ ya ka ọ bịakwute onwe ya wee sị, O ajọ ohu, agbagharala m gị ihe niile i mere, n'ihi na ị rịọrọ m ekpere. Ọ bụghịkwa na ị kwesịrị imere ohu ibe gị ebere dị ka m mere gị ebere? Mgbe ahụ, onye nwe ya were iwe wee nyefee ya n'ahụhụ ruo mgbe ọ ga-akwụghachi ya ihe niile o ji. Otu ahụ ka Nna m nke bi ebi ga-emekwara unu, ọ bụrụ na unu agbagharaghị nwanne unu onye ọbụla n'ime unu ụgwọ ya.